Variano. Or did you make an anafa kuna more than a come out the very clear. I walk with Chacha. Yes, I walk with Chacha. Yeah, I'm okay, so the man. Okay, back I go. I can't. Even now, they are fandom. About fandom. Yeah, I'm quanka. About fandom. If I am Mezicana, I am Mezado 334 for well. Obulia bun African problems have African solutions. I can open all Kakeji where they preach Elufakita. I can ele mmanya na-egbu mmadụ. Ana ozigbo agba onye ndụ. Onye ahụ mee elidebe elidebe. Jilaki agbafuo. Iya amazinu. Funu gwe Bible bụ mmadụ. Ola kan se fana no iji lufu alụsị wee gwe swe be soludo na president in. Corruption ana. Eziokwu. Mmadụ ịbata obodo mmadụ gbuo ya ebe gọvanọ nọ n'obodo a na obodo gọọmenti igbelu Nigeria lesi ndị America na maka na ime ya mmụọ efie gị one time na mmụọ adị egwuru ọkwa nwa ịtanugo ntị ịmana ntị a na-atọ ụtọ Imana ịtanugo ntị Ewen you go. Ụmụ ọkpụ eze bụ mil na Novek.